lekwenụ m anya o lekwenụ m anya ndị be anyị tụrụ ilu wee sị na onye ihe ọma mere ya na-akwa n'azụ ọzọ emena ịghọta ya bụ ihe ọma mere m anaghịkwa m azụ ọzọ emena ọkwa ya mere na-eme gịnị na-aga n'ihu ana m agwa unu si gị na otu nwanne m nka m na-ekwekwa maka ya nwanne m afọ ime erighị sikwara m na ebe ọ bụ na obi jupụtara m na aṅụrị na nke o mere m ọsịkwa na ọ ga-eme gịnị na a ga-emekwa ọzọ maka na eto dike na nke o mere ike adị dike ime gịnị ime ọzọ ya mere m ji si gị o wee sị m na ọmụ ga-aga weta visa ịtụkwara ọmalịcha mma aṅụrịka mma ọ bụ m na-eme ga-eme gịnị ya gawa mba ofesi o wee sị m gawa ga weta visa ahụkwana gịnị n'asụsụ Igbo ịma na awụgodo onye ara na anaghị agwụ ya ntam ya mere ndị si n'agbanyeghị etu ọ dịkwana aga m na-akụziri gị nke gị visa pụtara eji aba n'asụsụ Igbo ya bụ na nwanne nwoke na mba ofesi sere mma aṅụrịka na mmụọ bụ m na-eme ya ga-aweta eji aba ya ka m wee gịnị ka m wee ruo ebe ahụ a na-aga ya bụ ịfọzi ihe onyonyo m ịma na mma aṅụrịka erugo ebe a na-aga emesịa